ibe anyị no ugo anyị na-echebegola anyị o mana ọ bụzi ndị Global Tower Logistics International Limited ọ bụ fanwa ka anyị na-ekwu maka fanụ ifefa na-emerika si nọ n'aka mmadụ ka Chukwu si alụ ọrụ ọrụ obodo bịa kilibenu Ifeọma Chukwu mere anyị o Ifeọma Chukwu mere anyị o China ka o si pụta obodo ndị ka na-ekwuzi n'une n'ụwa aka na-agbu ibu n'obodo dị iche iche olue ife adịgola anya ofele mana osinachi Ikechukwu kavaji aga n'one n'ụwa ọ bụ one ndị ka na-ekwuzinu mana ọ bụzi ndị Global Tower Logistics International Limited nke isi mmiri dị na China na fabu company na-ebu ibu na China to Nigeria obodo dị iche iche ikosili ngwa afịa yi na China ọ bụ ofu katon ka igo ọ bụ katon 10 ọ bụrụgodu 1 kontena ụmụnne m ka anyị gbala ọsọ chọba ndị Global Tower Logistics International Limited na fa bụzi egwu eji ada makwalufa aka o maka nọ Ikechukwu kavaji aka ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ụmụ obodo anyị o anyị abịa ụmụ Igbo be anyị o anyị abịa Global Tower Logistics apụtago ova bụ kasị akasị n'ụlọ ifebe na-emerika n'ụlọ onye ọbụla na-azụ afịa na China ife anyị na-etonu nke enu n'ọdịzi anyị n'ukwu anya mantazi afụfụ ọzọ n'omegonu Global Tower Logistics International pụtago ọ dị ofele na anyị ga-ebi Ikechukwu kavaji bilinu anyị abatazia n'obodo anyị na head office na nọmba 137 Agege Moto Road Idioromushi Lagos iluzie na mmadụ kwụbanụ na-achọ mmadụ achọ na mmadụ erubanụ Ọnịcha doka nnabatazi na mmadụ kwụba anyị eluzie na Ọnịcha na 43 Iweka Road na Chipros Plaza mmadụ nọkwazi anyị eruo na Arena branch o ka anyị na-eje shop number H2/16 and H2/17 Arena Army Shopping Complex Bolade Oshodi Lagos na fagbalụ mgbọrọgwụ Alaba branch ka anyị na-ejenu G123 behind Ecobank PLC Superlative Complex Alaba International Market Ojo Lagos
Ifefa na America no Abidjan branch ka na-ejezinu Emeka ka onye weta nọkwasịa na nya na-anọchite anya na Abidjan branch ndị Global Tower Logistics International Limited na Fabio Ọkaibe Ikechukwu Kabajiagano Ifex nwonye ọbabịa afụmanya obele nwa Denis Obilinu na ọ bụ unu nwa aka China to Nigeria Ifefa na America Anyama Lozonu ndị Idam Electronics Dealers Association Muchi Lagos anyị kenele unu ekene denivu na America Global Tower si muke no mmadụ bụ n'afịa asụ no mmadụ bụ n'afịa asụ ọya balụ no ife anyị na-achọ n'elu ụwa n'olugo anyị aka uga ị na-echebegonu Global Tower Logistics International Limited. They specialize in shipping of goods and services China to Nigeria. Ngwa kemesiano